Thank you for joining me again. My name is Obi Oramba Iboeze, reaching you from Nkolo Mahadum. In fulfilling our promise, because when we started this university, we told you that we shall be also be presenting to you medical information and entertainment. And today we want to sing for you as part of our entertainment because I was a born singer and dancer and performer, but the colonial system made me to pursue another dream. As part of going back to our roots, I want to go back to whom I was made to be. And this song I will sing in my language, in Igbo language, and also I'll try to translate it to English language. And the title of the song is Bulu, Onye, Bulu. Bulu onye chi kele ke bulu, abụzina onye ọzọ. N'egwu nchọ ka ngwa ọrụ nụ taa. Iwe ekulie bụ Bulu onye ịbụ. Bulu iwe chi kele ke bulu, ịbụzina onye ọzọ. And ele ka mmechi wee gụ ya. Bulu onye ịbụ, bulu iwe chi kele ke bulu. Mụ nwa na onwe m chimukele m egwu maka gịnị nna m gụrụ egwu nne m gụrụ egwu onye mere ọ bụ na mpalụ mmọnwụ mgbanarịcha ngụwa egwu ngụnarịcha mbulu ụzọ egwu mgbanarịcha nkụwa ogene nkụnarịcha. O kwesịrị ka ịbụlụ onye ịbụlụ onye chi kele gị ka ịbụlụ. Achọrọ m ka ị nata n'onye iwu, nata n'onye iwu, maka na ịgharịta n'onye iwu ọnya ga-eme ka ịbụlụ mmadụ rafu nchọ akara aka onye ọzọ. Anyị na-arafu akara aka anyị na-achọ akara aka onye ọzọ. Ghanata ka ịbụlụ onye ịbụ, ghanata n'iwe chi chọrọ ka ịbụlụ ka ị wee nwee ngọzi. Now let me sing it in English. Be what you are created to be. Don't try to be somebody else. My father was a singer and dancer. My mother was a singer and dancer. Myself, I'm a singer and dancer. When I carry the masquerade, I dance my best dance. When I'm in front of the group, I dance my best dance. When I'm hitting the gong, ogene, I'll be the best. Therefore, I want you to come back. Come back to whom your chi, your God-given angel wants you to be. Come back to whom you're supposed to be. Because oftentimes, we leave what we are created to be to pursue another dream. That's what the song means. And for the last time, I was singing for the last time. Bulu onye Igbo, Amulum onye egwu.
bụrụ ife chi gị chọrọ ka ị bụrụ. Chi m kelu m egwu, nna m gụrụ egwu, nna m bụrụ ụzọ egwu, nne m gụrụ egwu, nne m bụrụ ụzọ egwu, ya melụ mpalụ mmọnwụ mgbanarịcha, mbụrụ ụzọ egwu mgbanarịcha, nkụwa ogene nkụnarịcha. Achọrọ m ka ị ghanata na onye chi kele ka ị bụrụ onye ịbụ, ịchọna ka ị bụrụ onye ọzọ. Ama m na ị ga-like egwu n'ụwa, so share anya ka ọ gbasaa ụwa niile. Thank you very much. Obiora Mba Igbo Eze si ka m gụọlụ na egwu tata maka na chi m kele m egwu. Demen share ya ka ọ gbasaa ụwa niile, like ya ka ọ gbasaa ụwa niile.